na ya na-ele aka odo ọ na-ele aka odo anụ ọhịa ọ na-ekwu ka onye amapụ scops n'ime so ọkwụ ya o ka anyị si afụ ya ọ dị ka aka ndị vileji anyị so na-eme na my business ọ na-ewute m ọ ka mba kọlị ka mara ife anyị eme ụlọ ekpere gị ekpere mbụ kedu ụdị biznes na-eme anọ m into buying and selling ya ma m kedu product ị na-ele aka odo ama m ya na-akpọ akodo ma nke eji asụ nri akodo nke a different sizes of akodo enwere anyị na-enwe sizes by sizes mana specially eji asụ nri anyị na-enwecha niile akodo ka na-ele nke ezigbo ndị ezigbo akodo since eji mụọ gị nkunja asụ nri na bunu ọgbajinugo akodo anyị mba o ọgbajibekwa o mba ọgbajinube ọ na-esi ike ọ na-esi ike isi na ịka gbachabọ ya agba nnọọ wee baa dị biznes akodo aka mgbacha bọyị mana bọyị mgbakwa o bọyị moto pass o na ọmụ just decide ya ka mba akodo oke ịgba bọyị na moto pass aba m oluzie the money wee baa biznes na-aga aga nke ọkọ ya like maka ọ na-adị ka the business ya aga ọfụma so ka m si wee vision n'anya mgbe a so ọ dị nkọ ya ka m wee tinye biznes ebe a nweta ego m ebe a ka m ji bịa ụtọ ifu nkịta m bịa ka ị bịa bịa ọrụ nchukwu ọnụ a chọọrọ m kọmpani ebe ma na-asọplai akodo like kọmpani bụ chacha na-ebi ife akodo steady n'ụlọ ọfụma gaghị biko n'aha Jizọs amen onye nwe nwoke ma enwegonu ka ọ na-akọ a na-akụkọ onye ṅụrụ mmanya onye nkwụ na-egbu na ya na-ele aka odo ọ na-ele aka odo anụ ọhịa ma amụghị imi na ọ na-ele aka odo gbacha abụọ ọsọ na ọgbagba na moto pas gbacha abụọ were ego ji setụlụ ya ba ahịa aka odo na-ele isi nke ji wee mmụ ya na be ha ọ gbajinbeghị up to today amaghịzị m onye na-eme expectara nke egbajie ka onye ya abịa golo ekwu aka aka ọsọ na gị chọwara ya kọmpanị ebe ya na supply ya aka odo amamihe ga-eji aka odo na-eme na kọmpanị ọ na-ekwu ka onye amapụ scops n'ime ọ bụ ikere ya gị ma material iji wee kia malụ ka hụ iji ike ndị ọzọ ka iji wee kia young boy dị ka ya nnọọ chọcha biznes ọ ga-eme si na aka odo ka ọ ya na-ele ọma ha na nwere biznes eji emelụ eji Chineke si n'aba mmadụ ọgaranya young boy chọcha biznes ọ bụrụ aka odo young boy biznes chọrọ ị na-eme n'ụwa kịta ọ na-ebule m ndị vileji were na onye a bụ onye vileji na-achụ onwe ya ọgwagwa ijikwa na ọkwa nwoke ma achapụta ihe na esi na onye ga-emele ebere ka ihe emele ebere ichekwa fụ na nsogbu onye nke karịa ga ahụ na ememe wuri ebele ọ bụrụ ogbu igbu onye asụpọtụ gị na nke anwa ịtụọ ike idiketa na ọ bụ na mmadụ nwụzi igbu onye egbuzuo ike ọha nchawa agụ ị na-ele aka odo mmadụ na-ejiri aka odo wee bụrụ ọgaranya ịdị iberibe kịtakpọgbugwu agha ebe anyị na-ele aka ejikwa na achịkọ biznes ị ga-eme ọ bụla ga-na esi na agbakọ mbọ ego nri ọgaranya esi na chi ịtụrụgbọgbukwa agha ebe anwa ị na-ele aka odo akodo kwụwakwa gị isi ebe a na-akpụ nke nje ahịa dịkwa biko na for over 2 weeks now onwebeghị nnọọ It's not money Ikegwuru akpa. 2 weeks Over 2 weeks give it akpa. 2 weeks. honestly Hey. nche na akpụgharị ka o si arị akpụgharịbeghị osisi ya ọnwekwa onye kweli ọnụ onwebekwara osisi ya 2000 ka ndewere mana onwe ekwe 500 elepịa 2000 onwe ekwe 500 elepịa ọ nọ 4-5 days ọbụna nwere onye nkweli ọ na-iwelu jee na ya dị o ideri akpụ Zegoro ya aka. 1, 2, 3, 4, 5. It's getting up about 6.
Nancy. Get a biscuit here. Mom, for my back and for you. Nancy, get a biscuit here. Nancy. Yeah, eba come on where you gala. Eba kita game inya and you break it up eba kita. Why that biscuit Nancy? Oh, what? You make on it. Oh. Huh? I'm gonna go and see come with your biscuit na man. Oh come on, I go with you. Oh come on, I go to big up with you. Okay, I go with macaranta biscuit. I go with more light. I go with macaranta biscuit. Macaranta of biscuit. I'm gonna go. I'm telling you honestly, I'm gonna go. Open the chin window there. Take a shop over. It's in window there, but touch I can shop again. Oh, what's Mauzi. I go to use maca. Good afternoon. Good afternoon. Well, I'm not saying you're saying you get. Finya I am again. when you're saying you get. Nya big. Who in Noko? Eh. Yeah, just go on me over time. I have no nose one other. Na you go na. God have Because I have no nose over the guy, but oh, even you just go on me go boy. This if level on the mosquito. Obasam. Obasagi? Obasam. Obasagi? Ikegwuru mundia. Mbuto da ya. Kamputa. Oguna agu na efia. Oguna agu na efia. Ogaya no we yo. So wa da kamputa ya na. Ana ko eri. Mbasa adim chef. Nke ogaya no ti aya. Aptago ma fe na map ta bi fe guru mbie. Nne darukwa. Aptago bu na aptago. Ora for ora. Ora for ora. Egusi fe egusi. Onugbu for onugbu. I can't accept that.